confirm thy soul in self-control, thy liberty in law.
morning. How are you?
has made. We will rejoice. We will rejoice and be glad in it. Be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day. This is the day that the Lord has made. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke 24 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ nke 3 nke ụka. Anyị na-achụ aja misa maka Silva Chidi Nwachukwu Junior ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Anyị na-echetakwazi ndị nwụrụ n'ihe mberede nke Septemba 11 na Amerịka, na-ayọkwazi maka ezumike mkpụrụ obi ha na nkasi obi na ọgwụgwọ nke Chineke n'isi ezinụlọ ha rapụrụ, ma ndị merụrụ arụ ka nọ n'arụ mgbu na ọya eri mgbe ahụ, na-ayọkwazi maka mkpa ndị ọzọ anyị bugasị n'uche ka anyị natazi isi agbakwunyezie mkpa nke aka mkpa ka o si dịrị anyị n'otu n'otu. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Udo dịrị mmadụ, ihe ha na-asọ Chukwu. Anyị too gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpuru
Ka anyị rịọ arịrịọ. Chineke, gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị. Mee ka anyị were obi anyị niile na-efe gị site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Dinwenu gwara Moses sị, ngwa gbadawa ọsọ ọsọ, n'ihi na ndị nke gị ahụ ịkpọpụtara n'ala Ijipt emeela arụ, na ha atụfughị mgbe ha hapụrụ ụzọ ahụ m gosiri ha. Ha jiri ọla kpọrọ onwe ha nwa ehi, bịakwa na-esekpuru ya, na-achụnyere ya àjà, na-etiku ya na-asị, ụmụ Izrel, lekwa na Chukwu unu, onye ahụ kpọpụtara unu n'ala Ijipt. Dinwenu wee gwa Moses sị, ahụla m na ndị a bụ ndị oke isi ike. Ngwa hapụ m ka m were iwe ọkụ kpochapụ ha, kama ka m were gị mere nnukwu obodo. Ma Moses rịọrọ Dinwenu Chineke ya sị, onye nwe m, gịnị bụ na ị na-ewere iwe ọkụ ekpochapụ ndị nke gị? Ọ bụkwa ndị a ka ijiri aka ijiri bụrụ dike ọgụ kpọpụta n'ala Ijipt? Chetakwa ụmụ odibo gị bụ Abraham, Isaac na Jacob, ndị jiri onwe gị ṅụọrọ iyi, bịakwa kwee ha nkwa sị, aga m eme ka ụmụ unu bawanye dịka kpakpando ghasara n'igwe. Aga m enyekwa ụmụ unu ala niile ahụ m kwere ha na nkwa, ka ọ bụrụ oke ha ketara na oke ga-abụgide nke ha ruo mgbe ebighị ebi. Dinwenu bịara wetuo obi, o meghịkwa ndị nke ya ihe ọjọọ ahụ ọ bara na mba na ọ ga-eme ha. Okwu nke osebụrụ ụwa. Aga m ahapụ ebe a lakwuru nna m. Aga m ahapụ ebe a lakwuru nna m. Onye nwe anyị, mere m ebere n'obiọma gị, site n'uju ebere gị sachapụ m oke mmehie m, sachawa m, sachapụ m njọ m, wụchapụ m na njọ m.
ebe a lakwuru nna m. Onye nwe anyị, kenye m obi dị ọcha, tinyekwa mmụọ kwụsiri ike n'ime m. Achụpụkwala m n'ebe ị nọ, anapụkwala m mmụọ gị dị nsọ. Onye nwe anyị, meghee egbugbere ọnụ m ka ire m wee kwupụta otuto gị. Aja m na-achụrụ Chineke bụ obi logoro elogha. Onye nwe anyị, eledakwala anya n'obi chegara echega n'obi umeala. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị nsọ degara Timoti. Ana m ekele Jesu Kristi onye nwe anyị, onye nyere m ike ịrụ ọrụ. Ana m ekele ya n'ihi na ọ gụnyere m na onye kwesịrị ntụkwasị obi, wee họpụta m ijere ya ozi. Ọ bụ ezie na abụ m onye na-ekwulu Chineke na mbụ, na onye na-esogbu ndị otu Kristi, na onye na-emenye Chineke na ndị ya ihere n'ihu. Ma otu ọ dị, Chineke mere m ebere n'ihi na emere m ihe ndị a na-amaghị ama. Mgbe m na-ekwerebeghị na Kristi, onye nwe anyị wụkwasịrị m amara ya na ụba ya na okwukwe na ịhụnanya nke kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla na Kristi Jesu bịara n'ụwa ịzọpụta ndị mmehie, ndị mụ onwe m bụ onye isi ha. Ọ bụ n'ihi nke a ka Chineke ji mere m ebere. O mere ka Jesu Kristi site n'ụzọ o si meso m, bụ onye isi ndị mmehie, gosi ogologo ntachi obi o nwere n'ahụ ndị mmehie niile. O mekwara nke a ka ọ bụrụ ihe ọmụmaatụ maka ndị ga-ekwere na ya n'ọdịnihu, ma ndị na-achọ ka ha nweta ndụ ebighị ebi. Ka otuto niile na nsọpụrụ niile dịrị Chineke bụ eze mgbe niile, onye na-adịghị anwụ anwụ, nke a na-apụghị ịhụ anya, onye naanị ya bụ Chineke mgbe niile ebighị ebi ebighị ebi. Amen. Okwu nke ose bụrụ ụwa. Chineke nọ n'ime Kristi kpezie esemokwu dị n'agbata ya n'ụwa. O nyere anyị okwu ya banyere mkpezi ahụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. Otito dịrị otu mgbe ndị ọnụ ụtụ na ndị omenjọ bịara gbaa Jesu gburugburu ka ha wee nụrụ okwu Chukwu. Ndị Farisii na ndị ode akwụkwọ malitere ntamu sị, nwoke a na-anabata ndị omenjọ nke ọma, bịakwa soro ha na-eri na aṅụ. N'ihi nke a Jesu wee tụọrọ ha ilu a sị, ọ bụrụ na otu onye n'ime unu nwere 100 atụrụ, otu n'ime ha efuo, gịnị ka ọ ga-eme? Ọ bụ na ọ gaghị ahapụ 10 atụrụ 99 ahụ fọdụrụ afọdụ gaa ịchọ otu ahụ furu efu ruo mgbe ọ ga-achọta ya? Mgbe
ọ chọtara ya, ọ ga-ekuru ya n'ubu ya na-aṅụrị ọṅụ. Mgbe o ruru ụlọ, ọ ga-akpọkọta ndị enyi ya na ndị agbata obi ya sị ha, soronụ ṅụrịba ọṅụ, n'ihi na achọtala m atụrụ ahụ furu efu. Ana m agwa unu na n'otu aka ahụkwa a ga-enwe ụdị ọṅụ ahụ n'eluigwe n'isi otu onye mmehie chegharịrị echegharị karịa ndị ezi omume 99 ndị ọ na-adịghị mkpa na ha ga-echegharị. Ma ọ bụ enwe nwaanyị nwere mkpụrụ ọlaọcha 10, ọ bụrụ na otu n'ime ha adafue, gịnị ka ọ ga-eme? Ọ bụ na ọ gaghị amụnye ọkụ, zaa ụlọ ya, gbaa mbọ ịchọta ego ya ahụ furu efu? Ọ bụrụ na ọ chọta ya, ọ ga-akpọkọta ndị enyi ya na ndị agbata obi ya sị ha, soronụ ṅụrịba, n'ihi na achọtala m ego m ahụ furu efu. Ana m agwa unu na otu aka ahụ kwa ndị mmụọ ọma Chineke ga-aṅụrị ọṅụ n'isi otu onye mmehie chegharịrị echegharị. Jesu wee gwa ha, otu nwoke nwere ụmụ nwoke 2. Nke nta n'ime ha wee sị nna ya, nna m, kee akụ na ụba gị, bunye m nke ruru m. Nna ha wee kewara ha mmadụ 2 akụ na ụba ya. Mgbe abalị ole ma ole gachara, nwa ya nke nwoke nke nta ahụ bukọtara akụ na ụba niile ahụ o ketara, wee gaba n'ala ndị mba ọzọ dị anya. N'ebe ahụ ka o siri n'ibi ndụ aghara na ịla n'iyi rifuchaa akụ na ụba ahụ o ketara. Mgbe akụ na ụba ya gwụrụ, oke ụnwụ bidoro n'ala ahụ wee wụọ ya anya na ndụ. Ọ gbalala na be otu ọgaranya onye ebe ahụ, onye mere ya ohu na-azụ ezi. Ọ bụrụ na e nyere ya mgbụgbọ nri ezi, obi ga-atọ ya ụtọ iji ya rijuo afọ, ma o nweghị onye kwere enye ya ihe ọbụla. Mgbe o mechara nweta onwe ya, ọ jụrụ onwe ya sị, mmadụ ole bụ ndị egoro ego n'ọrụ n'obi nna m? O nweghị nke ọbụla n'ime ha anaghị eriju afọ. Ma lee, ka m nọ ebe a na-anwụ n'agụụ. Aga m ahapụ ebe a lakwuru nna m sị ya, nna m, emehiela m Chineke, emehiekwala m gị. Etosighị m ka a kpọọ m nwa gị ọzọ. Were nke otu n'ime ndị igoro ego n'ọrụ. Ihe a ka o bu n'uche wee binie ịlakwuru nna ya. Ma mgbe ọ nọrị ebe dị anya na-alọta, nna ya lepụrụ anya hụ ya ka ọ na-abịa, wee nwee ọmịiko n'ahụ ya. Nna ya gbara ọsọ makụọ ya, kelee ya. Ma nwa ahụ sịrị nna ya, nna m, biko, emehiela m Chineke, emehiela m gị. Ekwesịghị ka a kpọkwa m nwa gị ọzọ. Ma nna ya sịrị ụmụ odibo ya, ngwa, meenụ ọsọ ọsọ, yiwenụ ya uwe mwụda kacha ibe ya mma, gbabanụ n'ụlọ, gbabanụ ya ọla n'aka, gbapụnụ ya akpụkpọ ụkwụ,
kpụtanụ nwa ehi ahụ gbara abụba, gbuo ya, ka anyị kpọọ n'oriri, ṅụrịakwa n'ọṅụ, n'ihi na nwa m nwụrụ anwụ adịla ndụ ọzọ, ahụla nwa ahụ furu efu. E wee bido oriri na ịṅụrị ọṅụ. Ma mgbe ihe ndị a na-eme, nwa ya nke diọkpara nọ n'ubi. Mgbe ọ na-alọta ruo nso n'ụlọ, ọ nụrụ ka ụda egwu na-akpọtụ, bịakwa hụ egwu na-agba. O wee kpọọ otu odibo nna ya wee jụba ya ihe merenụ. Odibo ahụ sịrị ya, nwanne gị lọtara. Nna gị wee gbuo nwa ehi ahụ gbara abụba, n'ihi na ọ lọtara n'udo na ahụ mgbasi ike. Ma iwe were diọkpara ahụ nke ukwuu. O wee jụ ịbanye n'ụlọ. Nna ya pụtara rịọba ya ka ọ bata. Ma ọ sịrị nna ya, kemgbe afọ ole ka m nọ na-atara gị ahụhụ, o nweghị mgbe ọbụla m nupụrụ gị isi n'ihi ị gwara m, ma ọ dịghị mgbe ọbụla ikpunyere m ọbụna otu nwa mkpi ka mụ na ndị enyi m rie wee ṅụrịa. Ma mgbe nwa gị nke a ya na ụmụ nwanyị akwụna ripịachara ihe niile ijiri biri lọtara, i wee gbuoro ya nwa ehi ahụ gbara abụba. Olee isi ya? Nna ya wee zaa ya, nwa m, mụ na gị nọ mgbe niile, ihe niile m nwere bụkwa nke gị. O kwesịrị ekwesị ka anyị rie, obi tọọ anyị ụtọ, ka anyị ṅụrịkwa ọṅụ, n'ihi na nwanne gị nwụrụ anwụ bịakwara dị ndụ ọzọ, o furu efu, e wee hụ ya. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Amen. Ụmụnne na Chineke, ihe ọgụ ndị a gụrụ anyị tata na-egosi anyị obi ọma, obi iko na obi mgbaghara nke onye nke Chineke. Chineke anyị fụrụ anyị n'anya nke ukwuu, nke na ọ na-agụ ya agụụ ka anyị na ya nọrọ mgbe niile. Unu ga-amụ ihe mere n'okike mmadụ. Chineke sị, let us create man in our own image and gịnị likeness. Ka anyị kee mmadụ na oyiyi anyị. N'agbanyeghị mgbe mmadụ mehiere, ọma na-agụtakwu ya agụ ụzọ ọ ga-esi gbapụta mmadụ, o wee sofu nwa ya wee mee gịnị, wee chụọ àjà. So n'obi ebere, obi mgbaghara na ọmịiko Chineke bụ n'ime nwa ya ahụ Jesu Kristi ka o mee gịnị, ka ọ pụtara ife. Anyị fụrụ na Old Testament n'oge agba ochie n'ife ọgụ nke mbụ, otu Chineke si wee gbawa aka n'obi ọmụ ya wee zọpụta ụmụ Israel na ana Igbo ohu. Ọ na njem ya ka anọ, Moses agbago ka ọ nata Jesu Chineke iwu 10. Ụmụ Israel n'anya ha afụrụ otu Moses panọkatasị, gị ndị ka anyị na-echedo ebe a, anyị nọ dịka onye? Nna biko, sị kpụọla anyị chi anyị ga na-afụ anya
na ọ bụrụ nke a Moses na-akọ maka ya anyị adị eme gịnị anyị adị afụ anya ha wee kpụọ nwa efi wee na-eme gịnị na-efi ofufe si na ya mee gịnị kpọpụtava n'Israel n'Ijipt sorry Chineke wee wee iwe wee si Moses nekwa ụmụ gị na ifefa na-emetọrị na ka m bibie fa. Moses bụ ikpere na anasị Chineke biko ọ bụ ọkụ agụtara na be ndị mmụọ ka ya abịa na be ndị mmadụ ome gịnị ọnyụnahụ mmadụ mee n'ebere. Chineke wee mejụọ wee neghara anya wee gbaghara ụmụ Israel. Pọl dị asọ wee nechaa n'ife ọgụ nke mbụ nke abụọ na-ajụ abụ m onye n'ụwa onye ka mbụ na ụwa ọbụ m onye Chineke na-eme gịnị na-echere m echiche ọma na ya bụ onye njọ nọọ ebe ya na-achọ ije gbusi ndị mmadụ ka Chineke zutere ya wee mee ya bụrụ onye emelụ ntọgha. Ọ bụrụ ozi na-atọgharị ya nye ọnya so ozi ya na ndị na-agbalị Chineke gịnị akaebe bụrụ otu onye n'ime ndị ụmụazụ Chineke. O wee na-akụziri anyị ịfụnanya Chineke n'ebe anyị nọ. Andọ n'ọnọdụ a ka a bịa n'ozi ọma dị asọ nke ụbọchị taa. Jesu bịara maka mgbapụta na ife ọ bịara ọsị na ihe eji bịa bụrụ maka ndị ahụ dị na ọ bụ ndị eme gịnị ndị ahụ na-adịrọ. O wee bịa na-achọ ndị afọ arụ na-adịrọ. Mana ịma na omenala ndị Juu ha were ndị njọ ka ndị emelụ mkpochapụ ndị onwere ihe ha bụ. You have nothing to do with them. And gị na ha mekọ ịma na spiritually and religiously ịdịgo defied. So emefa mkpachapụ ọ ndị azị ka Jesu bịazi ha na ha na-eme gịnị na-emekọrịta ife ha wee bido tamuwe ntamu. Jesu wee tụọrọ fe ilu na-atọ ọ tụrụ anyị n'ụbọchị tata maka onye atụrụ furu efu onye mkpụrụ ego ya furu efu na nwa na-akụ nna ya na gịnị n'iyi iji gosiri fa ihe bụ ebumnuche na ụdịdị Chineke na Chineke adịghị eche echiche ka mmadụ. And ebe ọ nọ wee pụtakarịsị ife na Chineke anaghị echere ka anyị nwee ngosi ọfụma maka na ị na-anya atụrụ furu efu asị nọ 99 ofuke wee jefuo onye nwere atụrụ wee hapụ 99 ndị fọrọ afọ wee chọwa sọ gịnị ofu furu efu, which means na onye ọbụla n'ime anyị ma gịnị dị Chineke ezigbo mkpa. Praise the Lord. Onye ọbụla n'ime anyị ma gịnị dị Chineke ezigbo ta mkpa. And ihe apụtakwara ife na mkpụrụ ego furu efu maka according to ndị nkọwa akwụkwọ nsọ fasị na ofu mkpụrụ ego a na-ekwu maka ya bụ mkpụrụ ego zuru maka ofu ego ọrụ mbọsị. So ị ga-ama nwaanyị nwunye ya nyere ego ka o debe wee tụfuo ofu ego zuru maka ofu ọrụ mbọsị. And ofu ọrụ mbọsị ahụ elu zuo ya ma na nni ụbọchị eme gịnị aga. O wee kwụchasịa ife niile o nwere n'ụlọ wee zachabịa zachacha. Ọ bụrụ sọsọ na ọ bụ sọ na aṅụrị na o chọtara ya na ọkpọ ndị ọzọ ka ha bịa ka eme gịnị ka enwebe aṅụrị. Wee sị n'otu a ka ọ na-adị aṅụrị na-adị n'eluigwe maka ofu onye njọ mee gịnị chegharịrị echegharị. Mana oftentimes ọtụtụ mgbe anyị adị ama how God values us. One Chineke si fụ anyị n'anya. Anyị afụrụ onwe anyị n'anya ka Chineke si mee gịnị si wee fụ onwe anyị n'anya si fụ anyị n'anya. Ọ ya ka ọ kọọrọ anyị na the parable of the prodigal son. Nwa na-akọ nna ya n'iyi kenye m oke ruru m nọ ekenye ya oke ruru ya nọ o jeli sasa ya pụrụ anya gbafu natawa, which we do. Amara Chineke nyere anyị since ya ji wee jebe catechism wee jebe ụka na-etolikwa aka n'isi wee ruo n'agadi tata. Olee ebe ya bụ Okeke jere amị ebe buutu ya dị? What have we to show for it? Are we not like anyị adịrọ ka nwatakịrị a na-akụ nna ya n'iyi? Ndị Chineke nyere amara ọ dị ka fig tree ọ na-ekwu maka ya
akọọ ya gbanye ya mgbọrọgwụ gbanyechaa ya manu na ife niile oluzie ụbọchị ka a chọrọ ka a bịa họrọ mkpụrụ na ya o nwere ihe mee gịnị o nwere ihe afọ mana Chineke enwee ndidi na-eche bọsị owuwe ihe ubi a na-akpụ isi a na-eme gịnị a na-akpụ afụ ọnụ. Chineke anyị bụ Chineke obiọma na-enwere anyị ndidi na-enwe mmasị ka anyị nwee ike mee gịnị chigata azụ. Ọnọdụ anyị bụrụ ọnọdụ ọjọọ ọ na-ewute Chineke ọ na-ewute Chineke onye ji maka ihe anyị wee nye ofu nwa ya ọ fụrụ n'anya Jesu wee sị kedu ịfụnanya dị ka nke a na mmadụ ga-eji ndụ ya chụọ àjà maka gịnị maka ndị enyi ya. Jesu ji ndụ ya chụọ àjà ka o gbapụta anyị na njọ. What are we doing? Kedu ife anyị na-eme ka anyị wee nzọpụta a chụrụ àjà maka ya n'isi anyị wee dị ile? So ụmụnna Chineke ozi ọma toro ogo anyị ama ngetebe aka na ife anyị na-ayọ Chineke n'ụbọchị tata ka onye anyị amara ka anyị kachite obi dịka nwa lara akụ nna ya n'iyi were ifele mee gịnị tụnye n'ọfịa chigha azụ na be nna anyị chigha azụ n'obi Chineke. Ọ ga-anabata anyị. Isaiah chapter 1 verse 18 sị na asịgodu na obi anyị ruru unyi dịka unyi na ọ ga-eme gịnị ọ ga-asachi ya ọ na-enwu dịka gịnị ka akụmiri igwe. O nwere ife nyiri Chineke n'omume o nwere njọ ọnọdụ ọbụla nyiri Chineke. Just have the courage, the humility and go back. Ka anyị Chukwu ka onye anyị amara ka anyị nwee ike ichigha azụ na be anyị maka na otu ụbọchị na be Chineke ma gịnị karịrị nnụnụ afọ n'ebe ndị ọzọ. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na dike niile onye mere n'igwe na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu a mụrụ ya mụ eme ihe eme ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate ọ taa ahụhụ ọnwụọ enie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọ rọgo n'eluigwe nọrụ n'aka nri nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe na otu nzukọ nsọ katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke dị ka Mozis gosiri okwukwe na ntụkwasị obi n'ebe Chineke nọ wee kpọkuo ma yọọ mgbaghara ya n'isi ụmụ Izrel na-agbanyere mmehie ha na nnupụ isi ha ka anyị were otu okwukwe ahụ kpọkuo Chineke na mkpa niile dị anyị mkpa ka nke ahụ ka nke mkpụrụ obi mmadụ ịtọ.
nwe anyị nụrụ arịrịọ anyị. Nye mere n'igwe na anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Ekpere ime obi ka anyị chetakwa maka ezumike mkpụrụ obi Silva Chidi Nwachukwu Junior, onye ayọrọ ka echeta na aja misa, na ndị nwụrụ n'ihe mberede 9/11, ma ndị nọ na arụ mgbu na arụ ọnwụ maka ya bụ ihe mberede, maka ezinụlọ anyị dị iche iche na ndị dị anyị n'obi. Chineke nna pụrụ ime ife niile, onye dị ebe obi ebere dị afọ ọma, nụrụ arịrịọ nke anyị na-ebunye, mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ gị site na Kristi dị nwe na anyị. Amen.
Ngwanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ gasụ Chineke dị ike niile ịnara nụ onye nwe anyị. Di nwanụ biko were ebere nụrụ ebere anyị, were obiọma nara aja ndị ezinụlọ gị, mee ka ihe onye ọbụla butere iji sọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi dị nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyere dị nwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụ ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe mmụọ niile nke eluigwe na-eto ebego oge niile na ukwe na-asị nna anyị dị nsọ ezi sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị a site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị pụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, anachite nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa, ga anyị ebinye gị acha nke ndụ na iko nke nzọpụta,
anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna chita nsọ gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị gị oko wee gaa n'ezumike nke ọnwụ. Ọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mbe gị, biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl, ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị na owekịta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe ụtụtụ afọ ọchịchị gị bịa uche gị n'ụwa nke si mee n'eluigwe na anyị na-abụ nri nke ụbọchị anyị gbaghara anyị dịka si zọpụta anyị na-arịọ gị o Sebụ na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta ya na ndị oge niile anyị gbana nsogbu niile, were nchekwa dị sị na-atọ maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị kama enekwasị na okwe nke nzukọ gị, nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, igbe dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osebụ adịrị unu mgbe niile, nyerịta n'onwe unu ekele nke udo. na-enwe atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọbụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke inwe ka ahụ na ọbara Kristi kwụba ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke eluigwe nyere anyị, ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ, kama ka ike oriri nsọ nke a anyị natara na-ebutere anyị ụzọ mgbe niile site na Kristi dị nwe anyị. Amen. Ka anyị nọdụ anyị. Yes, second collection. Where? Jesus. Kawakwashi Parish. Religious education classes will begin on September 18th. So because you have more information on Ghana bulletin, in the back of the bulletin, you'll get more information on the religious education classes. The parish will be offering classes for adults 16 and older who have not received all of their sacraments, including baptism, Eucharist, and confirmation, and for those of other religions who would like to learn about the Catholic faith. So for more information and to register, please call the registry, the rectory. The annual Catholic Appeal campaign is still in progress. Our goal is $22,152. As of now, the diocese has received $19,200 in pledges. And we thank those who have already made a pledge. And please be a part of this campaign for our diocese, and at the same time, help your parish to reach our goal. If you need an envelope, they are available in the back pews. So the parish hopes for your support, and thank you for your generosity. The youth group meetings every Sunday from 10:30 a.m. to 11:30 a.m. Next week's topic will continue to the discussion on understanding depression and techniques for coping with depression. Jesus. October second Sunday, Kandina. The choir because Joanna and then after that goes here.
And when the birthdays, just celebrating the birthday, anniversary. When did I celebrate anniversary? Any new members? Some of the families of our members in the area. Because I sa okike nwankwo na dikina na-etinye ha n'ekpere na-echeta ha intensive prayer ka Chineke duo ha na nrịanrịa ha n'aha Jizọs. Ka chetakwa ndị dị bereaved were ezinụlọ Saduro na-etinye Chineke n'aka ka o nyere ha aka ka ha nwee ndidi n'aha Jesus Christ onye nwe anyị. Father, thank you so much for being with us today again. Toddy Jesu. Toddy Jesu. Anyị na-ekene anyị niile maka iwepụtara wee bịa n'etu aja misa nke ụbọchị tata. Anyị na-aya ka Chineke gọzie unu mee ka izu ụka mara anyị mma site na Kristi onye nwe anyị. Ndị sabụ mas anyị na-ekene unu na ndị kwere anyị ukwu anyị ekene unu ma chọchịwọdị na ndị ụlọ anyị nkwa egwu anyị na-ekene unu na alụsị nne ngọzi onye ọbụla ka anyị kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Dike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gwụsigo.